Igbo siri na mamịrị dị mma imere ụtarị na ọ na-afụ izi ebe a ga-ejide ya aka. Oke siri ibi ya awa n'anya ma ọ bụrụ ma na o rughị ka ihe o ji eze atapụ. Ọkụkọ siri na ọ maka ume ha ya ya ka o jiri si onye chọrọ ijide ya jide ya aka n'ụkwụ hapụ onu ya. Ndị ọgbakọ mana ege m ntị, kedu ka ị mere, kedu ka ekesa anyanwụ, kedu kwanụ ka mbazi si egwu ji? Eji m n'aka na ọ na-aga nke ọma, ma ọ bụrụ na ọ na-aga nke ọma nwee ndidi na ọ bụ nwa mgbe nta ya bụ ihe dị ọkụ ga-ajụ oyi. Afa m bụ Ọmalịcha Ada Igbo, ya bụ na nke a bụ mgbe ị na-esonyere m, echefukwala ka ị subscribe. Ọ bụrụ na ị nachitere azụ, nnọọ maka ịnachite azụ, n'ihi na ọ bụ ụzọ dị mma agaghị nga na-abụ. N'ihe onyonyo m meburu, akọwara m ilu, akọwara m ilu, atụrụ m ilu atụrụ m ilu dịgasị iche iche. Ya bụrụ na ikiribe ihe onyonyo a, gbawara ọsọ kịta na-aga ebe a ka ị ga kirie ihe onyonyo anwa ịghọtara. Ehe, mana abịa n'ilu anụnwa, o nwere ilu ọzọ enwere nke a na-akpọ asị n'ilu. Asị n'ilu anwa bụ nke mmadụ siri maọbụ nke anụmanụ siri. Ya bụ na ilu nke ọzọ anwa dị iche na ọ bụ ilu ka ọ bụ, mana asị n'ilu ga-enwerịrị onye siri anwa ga-adị na ya iji gosi na nke a bụ gịnị? Asị n'ilu. Ịghọtara? Mana ụbọchị nke tata, ihe m ga-eme bụ m ga-atụrụ gị ụfọdụ asị n'ilu e nwere ka m nwee ike zipụtakwara gị ndị iche dị na ilu na asị n'ilu. Asị n'ilu nke mbụ, nwamba sịrị na ihe o ji ekpuchi nsị ya aja ma ọ nyụọ ya bụ na ọ na-afịara arụ ihe mmadụ aghọ ihe onye ọzọ. Atani sịrị ụmụ ya na onye chi ija ya nya jaa ya ugbu a anya doro ya, maka na egwu baa na nchichipụ anya ọ maghịzi onye bụ onye. Ifugo siri anwa dị na ya nke gosiri na ọ bụ asị n'ilu. Ka anyị na-agakwa n'iru. Igbo siri na mamịrị dị mma imere ụtarị na ọ na-afụ izi ebe a ga-ejide ya aka. Onye ara siri onye ibi ọchọ nkụwasịa ka ha kụwasịa. Oke siri ibi ya awa n'anya ma ọ bụrụ ma na o rughị ka ihe o ji eze atapụ. Awọ siri na ọ nụrụ na onye na-abịa be ya bụ ọgọ abịa, ya ka o jiri makpuru amakpuru were chere onye anwa. Onye isi ka a gwara na ọgọ ya abịago, ọ sị na o tego ọ fụrụ ya. Ngwere sịrị na ọ bụrụ na o si n'elu daa, ọ nweghị onye toro ya, o too onwe ya. Ọkụkọ sịrị na ọ maka ume ha ya ya ka o jiri si onye chọrọ ijide ya jide ya aka n'ụkwụ hapụ onu ya. Nkịta sịrị na ihe o ji ewe n'ikwu ya elu anyụ amịrị bụ ka ọ gọrọ ụmụnne ya agụgụ ibi. Nkịta sịkwara na ihe o ji eso onye afọ ukwu bụ ọnyụ ha anyụ ọgbọ agbọ. Monkey sịrị na aha ya bụ Michael, na ọ bụ ndị mkpọrọmasị na-akpọ ya Monkey. Adaka sịrị na ọ bụrụ na ọ bụghị mkpọrọmasị, na ọ bụ ya ka a ga-echi Adamma ụmụ anụmanụ. Mgbada sịrị na ọsọ ugwu bụ mgbago mgbago. Nshịkọ sịrị na ọ gwuru mmiri ukwu gwuo mmiri nta, o wee bụrụ ite ofe agadi nwaanyị bie eriri ya. Ọkụkọ sịrị na ọ bụ maka na chi ejigo ka o jiri nakpuo, ọ bụghị maka na afọ ejigo ya. Onye amụ ibi ka asa ya buru ibu n'isi, o wee jụọ ha ọ mbụrụ na ana eburukwa m n'elu. Onye ogbi ka a sị ya mepee ọnụ too chi ya, o wee sị ọ bụ ka unu chetara m ihe chi m wọrọ m. Ijiji siri na ya agaghị eji maka na ọnwụ ike na-egbu ụmụnna ya wee rapụ ibe n'ọnya. Ọ kwasịrị ụmụ ya, ọ ya tụrụ ji ya tụrụ mgbọrọgwụ ka eje mgbe onye nwe ji gwuru ji ya ha enwe mkpọrọgwụ ha ga-atụrụ. Nkịta sịrị kama ịnọ nkịtị ọ rachaba mkpụrụ amụ ya. Azụ a na-akpọ mpete sịrị kama azụ ibe ya ga-atọnarị ya n'ofe, onye ọrụ onye ọkpụkpụ. Enwe sịrị na ọ bụ sọ nke o bu n'afọ ka ọ na-agọrọ, ma ọ bụrụ ma nke o bu n'azụ na ọ maghị mgbe ọ ghọrọ ụtụ were racha. Ifugo siri anwa dị na ya mere o ji wee bụrụ gịnị? Asị n'ilu. Ịghọtara? Ka anyị na-agakwa n'iru. Ụdara sịrị ụmụ ya na ọ bụghị naanị ya mụtara agbọghọ a na-apị aka n'isi. Chinchi sịrị ụmụ ya na ihe dị ọkụ ga-ajụ oyi. Nkịta sịrị onye ọ tụrụ oche welitere ya ego ya n'ihi na ntụpụ amarụgo ya arụ. Mbe sịrị na ọ bụ agha daa ogbuo nwaanyị ime. Mgbe nwaanyị ime nwụrụ, asị na ọ bụ mbe gburu ya. Ya bụla ọgụla ka ọha m n'ọnụ n'ụbọchị nke tata. Echefukwala ka ị subscribe. Afa m bụkwa Ọmalịcha Ada Igbo. Ya bụ na ị chọrọ asị n'ilu ọzọ, ma ị chọrọ ma ị chọghọ, m ga-ewetara gị ọzọ. Ya bụ na ị chọrọ asị n'ilu ọzọ, echefukwala ka ị zitere m ozi sị m Ọmalịcha Ada Igbo zitere m asị n'ilu ọzọ. Ịghọta? Ngwanụ ka emechaa. Nsị ka emechaa ka emesịanụ. Ngwanụ. Daalụ maka isonyere m. Ana m ene anya na ị ga-esonyekwara m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ. Ka emesịanụ.